ntị. Maazị Odumoyoyo, ụtụtụ ọma. Ụtụtụ ọma na ụmụaka. Kedụnụ? Anyị dị mma. Maazị Odumoyoyo, gịnị ka ị ga-akụziri anyị taa? Aga m akụziri unu maka akụkụ ahụ anyị dị iche iche. Ngwa, kwuonụ ihe m kwuru. Nke a bụ ntutu. Ntutu. Nke a bụ ntutu. Ntutu. Nke a bụ isi. Isi. Nke a bụ isi. Isi. Nke a bụ anya. Anya. Nke a bụ anya. Anya. Nku anya. Nku anya. Nku anya. Nku anya. Nke a bụ imi. Imi. Nke a bụ imi. Imi. Nke a bụ ọnụ. Ọnụ. Nke a bụ ọnụ. Ọnụ. Nke a bụ eze. Eze. Nke a bụ eze. Eze. Nke a bụ ire. Ire. Nke a bụ ire. Ire. Egbugbere ọnụ. Egbugbere ọnụ. Egbugbere ọnụ. Egbugbere ọnụ. Nke a bụ ntị. Ntị. Nke a bụ ntị. Ntị. Nke a bụ agba. Agba. Nke a bụ agba. Agba. Nke a bụ ntị. Ntị. Nke a bụ ntị. Ntị. Nke a bụ olu. Olu. Nke a bụ olu. Olu. Nke a bụ ubu. Ubu. Nke a bụ ubu. Ubu. Nke a bụ aka. Aka. Nke a bụ aka. Aka. Mkpịsị aka. Mkpịsị aka. Mkpịsị aka. Mkpịsị aka. Mbọ aka. Mbọ aka. Mbọ aka. Mbọ aka. Ọbọ aka. Ọbọ aka. Ọbọ aka. Ọbọ aka. Nke a bụ afọ. Afọ. Nke a bụ afọ. Afọ. Nke a bụ ukwu. Ukwu. Nke a bụ ukwu. Ukwu. Nke a bụ Cherenụ, apata. cherenụ, biko bịa soro anyị na Kpakpando Language Hub online classes ụbọchị ọbụla ị chọrọ. Kpọọ anyị n'akara ekwentị anyị ugbu a. Daalụnụ. Nke a bụ apata. Nke a bụ apata. Akpata. Nke a bụ ikpere. Ikpere. Nke a bụ ikpere. Ikpere. Nke a bụ ụkwụ. Ụkwụ. Nke a bụ ụkwụ. Ụkwụ. Mkpịsị ụkwụ. Mkpịsị ụkwụ. Mkpịsị ụkwụ. Mkpịsị ụkwụ. Mbọ ụkwụ. Mbọ ụkwụ. Mbọ ụkwụ. Mbọ ụkwụ. Ọbọ ụkwụ. Ọbọ ụkwụ. Ọbọ ụkwụ. Ọbọ ụkwụ. Nke a bụ azụ. Azụ. Nke a bụ azụ. Azụ. Nke a bụ ike. Ike. Nke a bụ ike. Ike. Hey! Maazị Odumoyoyo, ihe mmụta nke atọka. Anyị mụtakwara ọtụtụ ihe taa. Maazị, daalụ. Ngwa, ụmụaka, bịa lawanụ. Maazị Odumoyoyo, ka ọ dị. Hi. Do you feel sad that your children do not know how to speak the Igbo language? Or are you an adult and you feel embarrassed you do not know how to communicate in the Igbo language? Join us now in Kpakpando Language Hub online classes any day of the week from anywhere you are in the world. Contact us now. Daalụnụ. Daalụnụ onye ọbụla. Ka ọ dị nụ mgbe ọzọ na Igbo Tunes. Biko, like, subscribe and share.